Ndewonu ndị be anyị daalụ nụ nwanne anyị nwaanyị bịa wee kọọlụ m wee sị na nwa ya nwaanyị dị 21 ọnwa bere nwoke na ọ chọọ ka ọ nụọ di. Unu n'anya unu fụ nọmba dị n'elu unu kọpịrị ya unu kpọọ ya, ọ bụ nọmba mama ya bịa wee sị na ọ bụ nwa dị obidient na-erube isi, o ji OND. Unu afụgo na nwa a bụ ezigbote nwa, unu fụ ya na-erube isi wee nụrụ ihe mama ya gwara ya. O nwee ndị mama fa gwacha mana fa anụrọ jekwe mee nke dịfa mma. Unu afụghị so onye ahụ katọnite ọka mara nwoke ọ dị mma ka ọ baa be di. Ọ bụ ihe anyị na-achọ, anyị na-ekpe n'ekpere. Nwa ahụ dị mma ije dutie makụọ ya, nye onyinye, nyekwezie mama ya. N'ala Igbo a na-abụ onye amara nwoke nụọ di, a na-enye mama ya ezigbote onyinye maka ọ lụrụ ezigbo ọrụ ebe nwa ya nọ n'elu ụwa. Ịma na ọtụtụ na-adị na 10, 12, 13, 14 wee maba nwoke, kịta a na-azị enweta onye amara nwoke. Onye anyị nwetara onye amara nwoke, o kwesịkwa ka akụ aka and o kwesịkwa ihe nṅomi, o kwesịrị ka eṅomie ya ezigbote nṅomi. Unu fụlia biko unu kpọọ ọnya kọpịlị na nọmba. Ọ sị na fa bụ ndị Imo steeti, fa bi na Lagos. O ji OND, ọdụ average height. Unu afụghị ụmụnne, ọ bụ ezigbote ihe nye m joy mgbe mama ya gwa m ya. Ya bụ ndị online in-laws, anyị na-ayọ unu mee ngwa ngwa ka emeghela ọdachi, gbalịnụ gaba kpọọnụ mama ya kwuo na ebe unu ga-afụ, unu gaa na neutral ground, unu jefu, unu firu na iru, ọnwa sị gị ọ dị gị mma unu gaa n'iru. A sịkwa na eme ngwa ngwa emeghela ọdachi, ime gị ngwa ngwa onye ọ dị ọsịsọ ebulu gị ụzọ gaa. Ọkwa unu si na anazi afụ virgin na anazi afụ na onwe ezi nwaanyị amara nwoke na onwe ezi. Unu afụgonu na ọgba yakata, ọ bụrụ nka na asị na eni nọmba mama ya ka ọ dị n'elu. Ọ bụkwa na ọka o jiri nwa ya kpala ego, ọ si na ọ chọ ka nwa ya bụrụ amara nwoke, bụrụ nya atiara rọba wee baa be nwoke ka o biluo onye ala. Ịghọtago na ọ ya amasị ya nke ukwuu. N'afọ gị so ọ bụ ezigbote nne, ọ bụ ezigbote ihe ndị nne na-eme. Ọkwa unu mana izu ụka gara aga ma ọnwa gara aga o nwere ndị nne bịakwa mechekwa elu nwafa, ma ndị nwanne nwoke bịakwa meelu ụmụ nwanne fa matchmaker. Ya bụ ọ dịkwa free imeli nwanne gị matchmaker. O nwee ụmụ nwaanyị na mmekwa elu nwanne fa nwoke matchmaker. Anyị nwee WhatsApp ebe a na-abata chọọ di na nwaanyị. O nwere nwanne nwaanyị abatakwa anyị chọọlụ nwanne nwoke chọtakwa, bụkwala ihe bụ kpọkọpi disili ebe mba obodo oyibo mara mma wee fee na wee bata wee bịa nụọ onye ahụ. Unu mana o mere, o nwekwa nwaanyị nọ na United Kingdom meelu nwa ya nwaanyị. Unu mana o nwee ofu nwoke kwe o mere nwanne ya nwaanyị. Unu chete mgbe anyị mere fancha anụchagodi. So ịbụla ezigbo nne, ị kwesịrị imelu nwa gị ọsọsọ, especially mgbe ọ mara nwoke ọ ka na-ege gị ntị from 20 even 19 anụbagodi na nwunye. So a si eme ngwa ngwa emeghara ọdachi, ime ihe nwa ụmụaka n'oge, inwe ike kpabakwa agbọbịa ma ọ bakwa skuul. Ọ bụ HND holder, OND holder, mass communication. Unu fụgie na ọmagbu onwe, ọ bụkwa kpoo na oyoyo. Ọ dị nnọọ mma idupụta nwakọ ọnya nye nsusu, ịmako nye ihe nrite maka na o winikwe, ọ bụ champion. Ọnya ka a na-ekwu na-asị unu adịzina na-eme oyi maka Chukwu si nsi emene and imere ọ ga-abakwala gị uru. Ifugie ihe Chukwu kwuru si mebe, ọ bụ ya dị mma ka a na-eme maka ime enyi onwere ọghọm ị ga-enweta. Ịma na ụmụ oyi a na-emechesi ka inyochetechi anarụ enyochetechi n'afụghị. So kọpịlịnị nọmbịa, ọ bụ ezigbo nwa maka ọtụtụ ndị nne na nna kọwakwala nwafa mana nwafa nupụrụ isi. Ụfọdụ na-akọwacha ọ bụ grace of God ka iji ga-enwetakwa onye amara nwoke n'elu ụwa. Ndị ewonu ka emesịa na anyị na-atụkwa anya inweta testimony ka anyị bịa wedding. Daalụnụ, kesie na ebe niile ka ndị mmadụ nwee ike bata wee mara ka o wee nwee ike nweta ihe ọ na-achọ. Biko
biko na anyị na-ayọ unu kesaa ya, nyekwanụ ya ndụmọdụ ma nyekwa anyị ndụmọdụ. Unu aghọtago? Nyekwenụ ndị ụwa ndụmọdụ. Unu aghọtago ụmụnne? Ka ọ dị na mgbe ọzọ, nye na anyị akara ịfụnanya ma kesakwa anyị ka ọ dị.